ekele m onye ọbụla ndị Igbo niile ndị Igbo njiribiri especially ndị Ọsụ, ndị Ọkaigwe, ndị Lilu. Enwere vidio mere ihe m ji asụ Igbo ka onye ọbụla nụ ihe m na-ekwu maka ndị na-ekwuru okwu ahụ ndị Igbo ha niile. Enwere vidio mere nyaa nwanne nyaa tinye ebe Gento de Yahoo kwuru na sit at home ka ebidokwa ma aya chọrọ ya ma ya achọghị ya. Ọtụtụ ndị mmadụ abịa na-akpọ m iyi, ọtụtụ ndị mmadụ a na-ekwu ọtụtụ ihe dị iche iche, ọtụtụ ndị mmadụ kwuru ihe arụ dị iche iche banyere m. Ewe m na-ajụ, ọmụnwa wụ Gento de Yahoo, kedu ihe m kwuru dị njọ na vidiyo ahụ? Na ekwuru m sị na otu esi achụ ndị ahụ ndị nọ n'ime ọhịa adịrọ mma. Ndị oyibo si na enwere kinetic and non-kinetic approach. Kinetic iwu ime n'ike, non-kinetic iwu iji nwayọ kpaero tụọ ya tụlee. Onye ọbụla abịakọta ọnụ atụlee ya amara otu ga-aka mma. Ọ bụrụ na ndị ugwu na-emere ndị Boko Haram na ndị na-achị na ma na-egbusi ndị mmadụ na ndị otu dị iche iche na-eji ihe karịrị ogbunigwe agbatusi ụgbọelu jee na ọdụ ndị amị tirisi egbusie ndị amị mee ihe niile, ha sị gị ka ha jiri nwayọ na-akpa ero ka ha wee nweta ntụkwasị ero, ka ha wee nweta obi ndị a ka udo wee chịa n'obodo ha. Gịnị mere na anyị agaghị emenwe ụdị ihe ahụ wuti ndị nke anyị sị gị na ha nọ n'ime ọhịa, na ha chọrọ nnwere onwe? Gịnị mere na ndị be anyị a, ọ dịka Ọjị Ụzọ Kalụ, ọ dịka Hope Uzodimma, ọ dịka Abari be ha, ọ dịka kedu aha ha niile, ndị niile a ma Kalụ, Benjamin Kalụ ha ncha bido n'isi ruo n'ọdụdụ ndị nọ n'isi ike isi mmiri. Gịnị mere na ndị enwe ike pụta tinyegodo ọnụ n'okwu ka a mara ihe na-ewe ndị a nọ n'ime ọhịa? Soso ihe a na-agwademe ha wụ hapụ n'egbe unu bịanụ na amnesty, tọrọsị anụ egbe unu n'ime ọhịa bịanụ chịla aka elu na unu agaghị alụzi ndị gọọmenti ọgụ. Ọdịna mma owotu esi eme ya, ọkwa enwere ihe kpatara ihe eji wee meme. Ahụrụ m nwanne anyị nwoke, enwere nwanne anyị nwoke sendịtara m ihe onyonyo n'Ọsụ, Ụda, Ihitokwa na ndị otu ha, Malilu, ma ọtụtụ ndị Awọ, Ihite, Asaa, ndị ọhịa ruchigoro ụlọ ha. Ọ dịrọ m obi mma, o wutere m, ọ gbara anya mmiri. Ọ dịkwana mma ka ụdị ihe a ka mmadụ onye site nwe ya otinye ya ka ndị ọzọ na-anwụ. Ọ dịrọ m obi mma, mana o nwere ofu ihe m hụrụ. Ọkwa gwara anyị na ụlọ niile dị ebe ahụ na ha dosachichago zinc ha niile, ka anyị nwee otu anyị si eji asị were na-emebisi ọtụtụ ihe. Anyị hụkwara geeti, mana a gwara anyị na ndị a na geeti ọbụla ha hụrụ ha egbutuo odi geeti buru ya were jee rụọ ogbunigwe. Ha na-adosezi gbamgbam mmadụ were jee rụrụ ogbunigwe, mana ụlọ niile anyị hụrụ ọhịa na ihe arụchisiri onweghị ofu mkpụrụ ha dụghara geeti ya, onweghị ofu mkpụrụ ha dụghara gbamgbam ya were jee rụrụ ogbunigwe. Ya wụ na anyị na-atụ asị ịtụgide ndị a nọ n'ime ọhịa, asị ndị ụmụ ọhịa, ndị ụmụọma, Gento ha, ebute ụzọ ha. Ọ bụ gịnị mere na anyị enweghị ike ikwu nke wụ eziokwu ka anyị mụrụ otu anyị ga-esi wee sọlvụọ nsogbu anyị, gbuo mkpa ha dịrị anyị nọ?
kedu ihe ọ ga-eji awụ na anyị nwawu ndị Igbo jeje kpọta ndị mba ndị ugwu ka ha bịa gbusi ụmụnne anyị? On the process igbuzi ụmụnne anyị, a na-egbuzi ndị aka ha dị ọcha. Ọkwa ihe na-emezi ugbu a. Enwejiri okorobịa nọ na be anyị n'ọsụ niile, lilu niile, ihe a uli ebe niile. Ọkwa ụmụ okorobịa agbafusiene. Ọkwa ụmụ okorobịa agbafusichana. Ọ na ụmụ ụmụ achụsịrị ha. Ole ndị achụsịrị ha? Ọkwa ndị amị, ndị ugwu achịtara. Ọkwa ha. Ka anyị dudene ya n'onwe anyị ọdụ. Ka anyị gwa onwe anyị nke wụ eziokwu. A na-eji ihe ọjọọ achụ ihe ọjọọ. Enweghị mgbe ị ga-eji ihe ọjọọ chụọ ihe ọjọọ ore. Ọ gaghị ere. Ọ ga-adị ire. Anyị ga-eweturịrị anya ana wee kpọọ ụmụnne anyị anọ n'ime ọhịa. Ka anyị chetakwa na ọtụtụ ndị anwụgo. Ka anyị na-agụkwa ndị nọ n'ụlọ, ndị esoro, ndị nwụrụ anwụ egbukasịrị. Ụfọdụ si nọ ndị Ebube Agụ gburu ha. Ụfọdụ si nọ ndị Ụmụọma gburu ha. Ụfọdụ asị nọ ndị ESN gburu ha. Ka anyị matakwa na anyị amaghị nke wụ eziokwu. Maka eji onye ọsịga onye, eji onye ọsịga onye, eji onye ọsịga onye. Enwekwara ọtụtụ ndị ọzọ nozikwanụ. Ha dinye ndị ekperima. Ha dinye ndị ekperima na ndị ogbu ara ọbara. Ha ejegbuoro ha mmadụ. Asịzikwa gị nọ ndị ESN. Asịzikwa gị nọ ndị Ebube Agụ. Asịzikwa gị nọ ndị Ụmụọma. Maka na ha enwego ihe a na-akpọ opportunity iji wee na-eme ihe ọjọọ ha na-eme. Eje kidnapụọ, ejebere ime ahụ mmadụ, ewere na-eme ọtụtụ ihe ha chọrọ ị na-eme. Ọkwa n'ala adịla mma wuru ndị nze. Ebe enyi na-abụ na-alụ ọgụ, ọkwa ala na ọhịa dị ebe ahụ na-ata ahụhụ ya. Ka anyị mara na ihe. Ka anyị mata ndị be anyị, ka anyị kpọmanụ ndị be anyị nọ n'isi mmiri. Ha kpọpụrụ anyị ndị amị a. Ọ bụrụ na anyị n'anya, kemgbe ọnwa ole na ole ndị amị kwụsịrị bata na be anyị, ọkwa udo dị. O nwejiri onye a na-egbu, anyị ananụje na-egbuole mmadụ, anyị ananụje na-egburu ma onye polisi ma onye amị. Ọkwa udo dị. Ka anyị tinye ntị, tinyekwa echiche, tinye mmụọ n'okwu a. Gwa m ihe ị chere n'edemede kọmentị. Na ihe nkwuru dị njọ. Ndị na-akpọ iyi na ndị na-ekwu ihe dị iche iche. Gwanụ m na ihe nkwuru awụ eziokwu. Ya gazienụ.